onye na-achọ nwa na-etake medication mana nwa abịarọ agbu ikpere na-abụra na Sichukwu na onye a aṅụwa n'ọgwụ fụ ndị dọkịta ka uche gị mezuo because I say I kept the doctors and nurses for them to take care, but I'm the Lord that do what? Heal. God bless you. Una ni o say no na ekpere healing na ị ga na-eje ụlọ ọgwụ itake medication. Dịka mgbe ochie si wee dị a na-enwe ya na as no old-time religion, ancient religion which teaches love, caring, na ndozi na mkpakọrịta na ịkpa nwanne. That old-time religion ọ ka dị kịta ka anyị ige ahụ. Ihe m chọrọ ịgwa gị, the body of Christ adịghị echechi ka ịma Chukwu wu agbanwe na na-emebi emebi. O ji aka ya dịrị n'onwe ya, onwe gị isi mbido nke o ji enwe isi njedebe. Onye na-echejiwo mụ na gị, ọ bụrụ na ngwụrụ fada taa awụrụ ajọ mmadụ, awụrụ m ajọ fada. Ngwụrụ pastọ wụrụ ajọ mmadụ, awụrụ m ajọ pastọ. Ngwụrụ an evangelist wụrụ ajọ mmadụ, awụrụ m ajọ evangelist. Ngwụrụ a prophet wụrụ ajọ mmadụ, awụrụ m ajọ prophet. Ngwụrụ a prophetess wụrụ ajọ mmadụ, awụrụ m ajọ prophetess. Not the body of Christ. Onye na-eme ihe ọjọọ Chukwu, ihe ọjọọ mmadụ ọwụrụ Chukwu. Ọ mụnwa na-eme ihe ọjọọ, Chukwu adịghị eme ihe ọjọọ. So ọ bụrụ na mmadụ mee ihe ọjọọ na the body of Christ, ụlọ nsọ, onye ahụ mebili ihe ekwesịghị ka ọ dị. Chukwu ka nwe ofu etu ahụ ọ dị gboo ka ọ ka mere gịnị ka ọ dị, mana ọ mmadụ chechiri ya. Ọ mmadụ ga-agwa ọnọrị na domain ihe mee ọchịchị obi ya na-awụghị ọchịchọ Chukwu. Ọ ya ka m ji si that some are called, some call themselves, and many are called, few are what? Are chosen. Ihe ga-achụ onwe gị, are you the chosen one? Ị bịara ikpere Chukwu maka ego, ihe ị ga-eri na ihe ị ga-enweta, ka ị bịara ikpere Chukwu ka ị win soul. Life of onye bịara iwin soul dị iche. Ọ dị enwe akpịrị, ọ dị azụ ekwu ọnwụ na akpọrọ ya, ọ na-ajụgbu ajụgbu bifo omegide olie, and ọ bụrụ onye ga-asị iweta ego ka ya kpere gị ekpere. This is my 22 years in the vineyard of the Lord as a charismatic. I'm saying it boldly. Onwebeke onye nnapụrụ ụwa naira ka m wee kpere ekpere. This office I'm nọ kịta, onye ọna visitere m ebe a na-eweta ego werekwa ya na ntụwasị many bịagola ebe a will testify to that. Onwebere onye nna ala ego n'ime ọfịs a maka na enwere ihe na-arụ kwa ịbịara onwe ebe nọ maka iwere shop na yọdesa mgbe nwe aka m na-azụ. Mana ọ bụrụ na m na-ekpere Chukwu a nwee onyinye amara Chukwu nyere m, atọnụ m ya to business center, monetize ya were ya chụrụ ego. Mana ihe m na-eme dị m mkpa mmesị ọ ya ka m ji hapụ ọfịs m nwa mgbe ndị mmadụ ji apụkarị m ebe a na awụ Sọnde njesi ụka bata Sọndezi mfụgide ndị mmadụ ọ na-akụfu enwe m ike ije ụka mgbede na ọhụrụ ụbọchị m meje. So ọma win my business day obe na ọdụ osi dịkịta ekwuo na ịchọ m bịa nhapụ ọfịs nrandụ ọp chọrọ gị bịa maka enwe m ihe m na-eme. Menwe ihe m na-eme mma atọbila ebe a, adị m tọgide ebe a na-enwe ihe m na-eme, achọghị m ihe ọzọ m na-enwe wee nweta ego kọba ihe ọnwụ na ekwesịrị ịkọ. Onye ọnwụ na m na-ere eziri ego na ịntanetị ka enene ya njụọ gị na enwere akaụntụ inwelọ eti ime akaụntụ ije mepe akaụntụ ewepụ m nke m ahụ tinye nke gị. Onwebeke onye nreziri ego m ji ego m rezi obe na m afụrụ gị ọnwụ na ị nwere akaụntụ and ọma last karị 1 week ewepụ m nke m ahụ were ego ahụ erezitere gị mekwu ya vidio hand ya go over tinyezie nke gị because m tinye nke m nwa ọ bụrụ gị nwa ka a na-emeli ya. Ụbọchị ya anyị gara prison ya bidowe nziwe na ozi ọma si jaa bi ya nri ha na-eri ibelụọ mmadụ 14 ebechagoro ibe kwuwe ka ha nabazie mana ego adịrọ. We spend almost roughly 800,000. Onye ọbụla na-enene izili na ozi ọma kpere ha ekpere chọrọ alọ kwụọ ụgwọ ndị ekwesịghị na because na ị nwere ihe ị na-eme and ndị mmadụ fụ na ihe ị na-eme bụ eziokwu then support you because ọ bụrụ na ị nwe ha aka ị na-ekeep account then will not work with you. So kwụba aka gị ọtọ n'ihe ọbụla ị na-eme ka ị wee nwenwe ike imenwe ihe kwesịrị ị na-eme. Enwere ihe dịka fake prophecy na ụlọ nsọ Chukwu or fake ime arrange na ka ị arrange somebody kwụ ya ụgwọ o were crutches bịa chinihe na-emekwa ụdị ihe a enweghị ebe ijebe administration notice ụdị ya. Gwa gị eziokwu, ofu ugboro ka m jegoro mmadụ administration ọsị m na ya ga-agwa m ihe mmefu nsị ya no, nsị ya total
No. The second one, we need administration. Can happen a boy after. Mercy administration. I want to list the to the direction of the Holy Ghost. In your for ndị careful put to the list in order. Ndị mmadụ pụta massively donate here for that list. After so many months, the person bomb the actual Cambiaria program and I'm you understand me? Yes. Totally, I will not do it. See how my encounter with balloon. And secondly, only I will not be able to Nedanya came a fake prophet at the boon and what you. Manodroganya and where arrange miracles. They follow where well as a business center. Yes, can do that. Manonia na chuku polo. Nene kwa sa chukuanya for any miracle to occur. Obosa chukuza okene chuku. Oza bana wa na emegide o na efe chuku mana olube hobi. Mana ndị akpọrọ na-achọ crown, then chase crown. Mana ndị chuku kpọrọ na-achọ ebumnobi chuku. And ha na-adị very careful. Ka ha jụọ mebina. Enigwe dị iche na Enugu. Ihe m chọrọ ije wee enigwe. Ọwụla Enugu. My 22 years. Nkwuwe na achọrọ m anata. Anadị next. Nkwuwe na aga alụ ministry God. You understand me? Mana ọwụ na Chukwu agwabeghị je mepe ministry. Ije mepe ministry bụ onwe. Mana ọ bụrụ na Chukwu gwara gị dị convince. Ị na-eme ya ọka agụ obi. Onwe onye si gị pụtawa. Ị ma pụta maka Chukwu gwara gị mee. Ndị Chukwu kpọrọ ha mepe ha gaba n'ilu. Mana for now Chukwu gwara iziri ozi ọma. Maka na ozi ọma akụrụ mmiri kọrọ n'ime ndị mmadụ. Maka ndị mmadụ na-ezi nke ha ga-awazi ya. Ndị mmadụ ala ọfụọ ya wee nye ha kochi. Like now, it is a gift of the Holy Spirit. Then we gift of the Holy Spirit, spirit of healing, spirit of discernment of spirit, spirit of ministration, apostolic work, evangelist, and so forth. Nimo when kedu spirit in God ka in wetereno natarachi, because gift of the Holy Spirit is born natarachi. Otherwise known as natarachi, because they cannot just have it. My money is going to go before chop tazie. So, the gift of the Holy Spirit in God they care born attraction with it. Then equal to see the job from the one Nando Moa. They be doing a pro cruiser. As an Okoko Gawo Kegi Bidonage. Boko Womas. You understand me? Maybe a pro cruiser. Before Christmatic. You understand? Nabe Chukuna Chukunego fu. A defectful no phone, you're going to I forget the maybe my own issues, your mother. One, you understand me? I back up we better not banana. There, better no silly the grace for God to open doors. The India, but Kunga name will be a name. It goes here, maybe it goes in. Yes. No na tapu kumweli hone in passion na nagi yo wuna kai na ebesala gakwa obuwe n'ilu ya megini ya bute maka ike dị n'okwu ọnụ before Maria Chukwu emegini emepe ụzọ onwe my son si Hong Kong nata wetega same gift ebe anyị na testimony ọsọ ọ ihe ya fụrụ n'anya na ihe melụ na ndụ ya na Hong Kong mere ya ji nata wee bịa fụ m ọ hapụrụ ebe a day before yesterday wee naba ọ dị na Facebook. And when so many uncountable testimonies. Mwa Petron, Anambra State University, Uli and Iwaji, former coordinator, Nanda Zikiwe University Teaching Hospital, their coordinator as a charismatic. Former, not now. I wasn't the coordinator. I be do no get married and Kachukusu medication now. So also now, no a gift of ministration, evangelism, and also gift of healing. Manabusi kino healing kino ene nyegi ade bere nima enwogu. That is why some nurses are sem na alu na ya ihe mmegu ụzọ jogi jegu na ọgwụ. Ebiakwute m sem na unu na-achọ nwa mma agwa gị na di gị na nwunye jee na lab ka ihe lab kwuru. Ekwuo na lab sị na unu abụọ dị mma. Unu enwelo low sperm count. Unu enwero problem. Onwelo problem nwunye gị nwere na fallopian tubes. Onwelo problem onwelo na womb ya, years.
anyị egbu ikpere na abụrụ na megide ọzọ na nke dị spiritual kọsara Chukwu mana ọ bụrụ na ịbịakwute m sị na ime eje ụlọ ọgwụ na Chukwu ji eme ya yes Chukwu pụrụ ime ihe niile but also that I kept the doctors and nurses for them to take care but I'm the Lord that heals. Ndị dọkịta lụwa nke ha Chukwu awụzi okwu ji anyị. That is why ebe n'ụlọ ọgwụ ọ nwere na-eme mmadụ operation doctor atụgwu Chineke ha ya agada one side na-ekpe ekpere na-enyekwa gị treatment. No problem ihe anyị na-ekwu agwụ na because ka ebuzie gaba ọ dị ka ya na-ekwuga unu ma onye m na ya nọ o kwuru sị na mmechịkọta na ọ na-ekpere gị ekpere healing na ị ga na-aṅụ ọgwụ na pastor nke ma evangelism nke abụ nke no God doeth all things. Yes, which we know that God doeth everything. But gini no. Thank you very much. Follow his Facebook, Instagram, all his handle. Apostle Onyeko Obiezwe Ministerial page, Facebook, YouTube.